Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee abalị 30 n'ime ọnwa Juun afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ọhaneze ndị Igbo ekwuolesio na ihe mere onye isi ala Muhammadu Buhari achọghị ka atọhapụ Maazị Nnamdi Kanu bụ onye ndu otu Indigenous People of Biafra bụ n'ihi na ọ maara na nke a ga-eweghachite udo na mpaghara South East. Otu onye ama ama n'otu a bụ Damian Okeke Okene bụ odeakwụkwọ otu a kwupụtara nke a n'oge a gbara ya ajụjụ ọnụ. Okene bụ onye odeakwụkwọ otu ọhaneze sịrị na Buhari maara nke ọma na South East ga-aga n'ihu ijupụta n'ọnọdụ enweghị nchekwa bụkwa ihe mere na o ji wee tukpuo Kanu n'ụlọ mkpọchi DSS. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu, Okene sịrị na Buhari achọghị iji ntị wee nụ otu esi akwanyere Kanu ugwu na mpaghara South East. O tiri obewusio na okwu ahụ nke onye isi ala kwuru na nso nso a bụ ya kpatara ikpe ahụ ji wee gaa otu ahụ o si wee gaa, bụkwa nke mere ji wee jụ ịna Kanu n'ebe. Ọ gara n'ihu kwuo si na ọ bụ ezie na ụlọikpe yigharịala okwu a, mana okwu ahụ Buhari kwuru na nso nso a bụ ya bịara metụta nchabi ikpe ahụ nke ọkaikpe Binta Nyako nyere, ebe Buhari maara na idowe Kanu n'ụlọ mkpọchi DSS ga-eme ka ọnọdụ enweghị nchekwa gaa n'ihu, n'ihi na ndị mpaghara ahụ bụ nnọọ ndị na-akwanyere ya ugwu n'ezie. Cheta na Buhari nọrọ na nso nso a n'ọgbakọ ezumezu nke ndị otu Commonwealth na-enwe na Kigali nke dị na Rwanda wee gwa onye Prime Minister mba United Kingdom bụ Boris Johnson sio na agaghị ana Kanu n'ebe n'ihi na ọ gbanarịrị ebe a nara ya na mbụ. Eliela onye ụkọchukwu Katọlik ahụ egburu egbu bụkwa onye ndị ekperima tọrọ ma gbuo ya na steeti Kaduna bụ Reverend Father Vitus Borugo taa. Cheta na iwetere gị akụkọ na njinji a jiri n'ụbọchị Satọde kpọmkwem na ọrụ ubi ya dị na Kujama nke dị n'okporo ụzọ awara awara siri Kaduna gawa Kachia n'oge ndị ekperima wakporo ụlọ ya. N'olili a bụ nke eliri n'ụbọchị tata bụ Tọzdee. Ndị ụkọchukwu Katọlik bụ ndị ruru 700 bụ nnọọ ndị mere njem mkpesa n'oge emere olili onye ụkọchukwu a. Mgbe ọ na-ekwu okwu n'ụlọ ụka Queen of Apostle Catholic Church, onye Archbishop nke Kaduna Archdiocese bụ Most Reverend Matthew Ndagoso tiri obeu n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu na Naịjirịa. O kwupụtara sio na Naịjirịa aghọọla obodo tipịara etipịa n'okpuru ọchịchị onye isi ala Muhammadu Buhari. Dịka o si kwuo, ọ sị na ụmụafọ Naịjirịa nọzi n'oke ụjọ ma bụrụkwa ndị na-enwe olileanya n'ihi oke mwakpo na igbu ọchụ nke ndị ekperima na ndị na-eyi ndụ egwu na-egbu ha, ebe ọ bụkwa na ọchịchị etiti amaghị otu ha ga-esi wee zute ọnọdụ ahụ. Onye bishọp akpọkuru gọọmenti ka ha hiwe ndị uwe ojii nke steeti Inwe bụ ndị ga-echekwa ime obodo ndị a megide mwakpo nke ndị ọkpa egbe. Otu osiladị, ndị ụkọchukwu ndị a bụ ndị ahụtara dịka ha buru nnọọ akwụkwọ ọkwa dị iche iche wee na-ejegharị ma na-eme mkpesa megide oke ntọrọ na mwakpo a na-awakpo ha site na mgbe ruo na mgbe. Ndị agha Naịjirịa egbuola mmadụ 10 ma mekwa ka ọtụtụ ndị mmadụ bụrụ ndị na-enweghị ebe obibi n'ime obodo dị na steeti Cross River. Ndị agha bụ ndị a sịrị na ha bịara agha omemmegwara n'abalị 26 nke ọnwa Juun n'ime obodo Nkọ dị n'ọchịchị kansụl Yakuru nke dị na steeti ahụ, dịka egburu otu onye ọchịagha ha. Dịka ozi anyị nwetara si wee kwuo, otu onye hụrụ mgbe nke a mere rụtụrụ aka sio na ndị agha gbara ọtụtụ ụlọ ọkụ n'ime obodo ahụ. Onye agha egburu egbu so n'ime otu ndị agha bụ ndị bịara ikpe udo na mpaghara ọgba etiti steeti Cross River bụ ebe ime obodo Nkọ nakwa Oyadama nọrọ na-azọrịta oke ala bụ obosara ọrụ ubi kemgbe ọtụtụ afọ. Ka osiladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Cross River bụ Irene Ụgbọ bụ onye kwupụtara ọnwụ onye soja. Ka osiladị, otu nwaanyị onye aha ya bụ Esther bụ onye kwuru na nna ya bụ otu n'ime ndị egburu egbu sịrị na nna ya nwere ọrịa ọmịnọkpụkpụ na ọmịnukwu, bụkwa ihe mere na ọ gbaghị ọsọ n'oge ndị agha ahụ wakporo ime obodo ahụ, ebe ndị agha gbara ya ọkụ n'ime ụlọ. Ka osiladị, ọnụ na-ekwuchitere ndị agha bụ Onyema Nwachukwu kwupụtara nke a dịka ihe mere eme. Ka osiladị, ọ sị na ndị agha ha bụ ndị awakporo ma were egbe gbagbuo otu n'ime ha, ebe mmadụ 5 ndị ọzọ bụkwa ndị nwetara mmerụ ahụ bụrụkwa ndị nọ n'ụlọ ọgwụ na-anara ọgwụgwọ. Ka osiladị, ọ manyeghị ọnụ na ndị obodo egburu egbu n'oge ndị agha bịara agha
omemme gwara. Ọ gara n'ihu kwuo sị na ya agaghị ekwuli okwu gbasara nke a. Kosiladị, gọọmenti steeti ahụ anọọla n'otu aka ahụ chụọ ụfọdụ ndị eze ọdịnala n'ihi esemokwu a dị n'etiti ime obodo abụọ ndị a. Kosiladị, Linus Obogo bụ onye enyemaka gọvanọ Ben Ayade n'okwu gbasara mgbasa ozi kwupụtara nke a n'otu ozi o zipụrụ n'ụbọchị Tuesday dịka ọ sị na gọọmenti ewegharala ala ahụ a na-adọ adọ. Igbo bụ Igbo ndị ọma, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Ịbụ onye na-arụ ọrụ n'otu ndị agha, ịbụ onye agha lara ezumike nka na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. E nwere obi iko n'elu na steeti Enugu, isi obodo steeti ahụ, dịka ndị ọkpa egbe wakporo ogbe nnyocha ụgbọala nke ndị uwe ojii n'oge ha nọ n'ebe ahụ na-eche nche ma gbukwa mmadụ 3 ndị uwe ojii. Njinji a jiri mgbe o jiri ọkara gafee elekere 9 nke ụtụtụ Tọzdee na Akuko Junction nke dị n'ọchịchị kansụl Enugu South. N'oge ewebatara ozi a, o dochabeghị anya mmadụ ole n'ime ndị uwe ojii a egburu, mana otu onye mere ka anyị mara sio na agbagburu mmadụ 3 n'ime mmadụ 6 ndị uwe ojii bụ ndị na-eche nche kpọmkwem na iru ụlọọrụ ndị uwe ojii dị na Akuke na ncherịta iru Boma Plaza dị n'akụkụ Tipa Park tupu gị ruo okporo ụzọ awara siri Enugu gawa Port Harcourt. Kosiladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Daniel Ndukwu azaghachighị oku akpọrọ ya n'oge anyị na-eme nnyocha maka ozi a. Aka na-achị steeti Benue bụ Samuel Otom agbaala n'anwụ ihe mere onye isi ala Muhammadu Buhari jiri nye iwu ka a ghara ịtọhapụ onye ndu otu Indigenous People of Biafra. Anyị ga-echeta na ọkaikpe Nyako yigharịrị okwu ahụ tutu ruo abalị 14 nke ọnwa Nọvemba dịka ọ jụrụ ịna ya n'ebe ndị ọkaiwu na-ekpechite ọnụ Kanu kwupụtara sio na ha ga-aga n'ụlọ ikpe mkpegharị dịka ha gbarala akwụkwọ maka mkpegharị ikpe ịna ya n'ebe. Kosiladị, n'oge ha gbara ya ajụjụ ọnụ, Otom nyere Buhari ndụmọdụ ka ọ tọhapụ Nnamdi Kanu n'ihi na ọ bụ onye na-alụ agha nnwere onwe bụrụkwa onye na-achọ ịtọhapụ ndị ya na-agbụ. Gọvanọ gwara onye isi ala ka ọ tọhapụ onye ndu otu Indigenous People of Biafra ma gaa n'ihu chụsowa ndị Fulani ọchịnna ma bụkwa ndị na-eyi ndụ egwu n'obodo Naijiria. Ọ nọrọ na-ajụ sio kedu ka a ga-esi kee Nnamdi Kanu na-agbụ bụkwa onye na-achọ ịtọhapụ ndị ya ma hapụ ka ndị Fulani na-egbu ọchụ gaa n'ihu na-akpagharị. O wee na-arụ aka na ndị ahụ bụ ndị a tọrọ n'ụgbọ oloko siri Abuja gawa Kaduna bụkwa ndị ka nọ na-agba ụtụtụ ruo taa. O wee na-ajụsi kedu ebe nchekwa dị, kedu ebe onye isi ala nọ mgbe ihe niile a na-eme, dịka Otom na-ekwu. Ndị ekperima wakpola ime obodo Ajata bụ ebe a na-egwu akụ Chinyere nke dị na mpaghara Erena n'ọchịchị kansụl Shiroro na steeti Niger wee gbuo opekampe mmadụ 19 ma tọrọkwa imirikiti imi ndị ọzọ. Ndị agha sokwa n'ime ndị a egburu egbu bụ ndị ebutere ozu ha n'oke ọhịa. Ndị ekperima tọkwara ụmụafọ China 4 n'ogbe ahụ bụ ebe a na-amịpụta akụ Chinyere. Kosiladị, ogbe a bụ nke a sị na ndị nwere apata ukwu na Nigeria nwe ya, mana ndị China na-elekọtara ha ya. Ndị a na-eyi ndụ egwu dịka ozi anyị nwetara bụ ndị zọchiri na mpaghara ahụ ji nnọọ ọgba tumtum ma bụrụkwa egbe AK-47 wee zọchie. Kosiladị, onye kọmishọna na-ahụ maka nchekwa nakwa enyemaka bụ Maazị Emmanuel Umaru n'oge a kpọtụrụ ya sịrị na ya hụtụbeghị ụdị njinji a jiri mbụ. Ọ sị na ha amabeghị ọnụọgụgụ ndị egburu egbu, mana o kwupụtara sio na ụmụafọ China 4 so n'ime ndị ahụ atọrọ. Alhaji Zabairu Idris Abdullahi bụ onye bụburu onye isi Kaduna State Media Corporation KSMC ekwuelesio na ụmụafọ ime obodo Birnin Gwari nke dị na steeti Kaduna amalitela iji aka wee chekwa onwe ha pụọ na nyija nke ndị ekperima. Zubairu kwupụtara ntụziaka ahụ nke aka na-achị steeti Zamfara bụ Bello Matawale nyere ụmụafọ steeti ya ka ha were aka chekwa onwe ha dịka ụkwa dara n'oge ya. Ọ gara n'ihu kwuo nke a n'oge a gbara ya ajụjụ
ọnụ si n'oke mwakpo a na-awakpo ndị ya abịala kụnyụọ ihe omume akụnụba n'ime ime obodo dị iche iche ma mekwa ka ime njem site n'otu akụkụ ruo na akụkụ nke ọzọ bụrụ ihe nramahụ dịka o siri kwuo. Ụmụafọ ime obodo Randigi bụ nnọọ ndị ekperima na-eyija site na mgbe ruo na mgbe, ebe ha gara n'ihu na abalị ole na ole a wee kulie chụso ndị ekperima ma kpochapụ ha. Ka o sila dị, onye abụbụrụ onye mgbasa ozi sịrị na kemgbe afọ abụọ na ndị ekperima nọrịsị na-ada ndị bi na mpaghara Birnin Gwari ụtụ isi, bụkwa nke ọnụego ya ruru narị nde naira 2. Ka o sila dị, ọ sịrị na ọchịchị kansụl Birnin Gwari na ha na-akwụ n'agbata narị nde naira 3 ruo narị nde naira 4, bụkwa nke akwụrụla ndị ekperima naanị iji kwe ka ndị bi na mpaghara ahụ nwee ike gaa n'ubi ha. Ọ kọwara ọnọdụ adịghị jọkarị udere na njọ, bụkwa nke ndị mpaghara ahụ nọrịsị kemgbe afọ 3. Ọ rụtụrụ aka sio na mpaghara Birnin Gwari bụ ndị na-akọpụta ihe akụkụ nke ruru metrik tọn 700, mana n'ihi ọnọdụ enweghị nchekwa, ndị mmadụ enweghịzikwa ike ịga n'ọrụ ubi ha, bụkwa nke nwere ike ịkpata ụkọ nri ọ bụrụ ma enweghị ihe mere iji zute ọnọdụ a. Igbo ndị nwe mmadụ, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka ịchọ na Owere nchi ka emesịanụ.